anyị abatago na agba nke abụọ edu ndị gboo dowere esi were agụ afa gbaisa na ajụjụ ọtụtụ ụmụnne anyị na-ajụgasị m sị m maazị na ọ bụkwa nọ onye ahụ anọghị n'ụlọ ikekwo ọ bụ na ọ nọ mgbo obodo oyibo ma ọ bụ na ọ nọ township na onweghị ohere ịgba ụgbọelu wee nata n'ala Igbo anyị hụchaa ntị ọfụma dịka onye Igbo o nwere ka ndị Igbo si wee dobe esi eme ya bụ ife. Nke mbụ bụ na ọ na-abụ amụta nwata a na-eziri ndị nọ n'obi si ya na nwunye anyị arịtugo agba egwu nwa. A na-agba egwu nwa, a na-egosi obi ụtọ na obi aṅụrị na nwa bịara ụwa ezutego ngwuru. Agbata obi na-agbakọ, ikwu na ibe na-agbakọ, a na-enwe aṅụrị. Ikenye nọ n'ezinụlọ ohu ikekwe o nwere ike ọ bụrụ mpa gị, ọ bụrụ nwanne mpa gị, ọ ga-enwetara ikenye. Ọ bụrụ na ikenye anọghị ebe ahụ, a ga-enwe ikenye n'ikwu nna. Agazie ya ezie ya mee gịnị? Egote mmanya ọtọ bịrịbịrị. A na-egote mmanya ọtọ bịrịbịrị mee gịnị? Weta mkpụrụ ọjị, weta nzu mee gịnị? Kwubido n'ana wee godo wee kene ọbasi bido igwe, kene ajani, kene ndị ichie, ma ichie nwoke ma ichie nwanyị na nwa bịara ụwa abịago. Ka unu gbasie ya ike, ihe ike ghara ime ya, na ọ ga-adị ndụ nete nne ya na nna ya nka, na ọ ga-ewetara ya akari ofu dowe nyere ya ndụ ọma nwụchu anwụchu. Ikenye gọchụọ ọfọ ọwa ọjị, ndị na-ebe ahụ eme gịnị? Ata ọjị. Atacha ọjị enwere aṅụrị wee tụnye mgbe nna ya nwa n'ebe ahụ ji ekwubi na afa ọ chọrọ ka a gụọ nwa ya. Ọ bụrụ na emechakwa ya bụ ihe, ikenye ya abịakwa gazie n'obi ndị ichie wee wapụrụ ndị ichie ọjị, tụsa ha mmanya ma kpaikwa ha ụtaba, maka ndị ichie na-akpọ ụtaba. Ama na o doro gị anya, ọ ga-ebe nnọọ ọfụ. Ndewo na igere sonye ma gbasa ozi a. Ụmụnne m asị m na ndị be anyị sịkwa na ikwu amarọ ibezie, ma na-anụtakwa aka arụ eze bụkwanụ ya bụ na eze na chi ọfụma. Aka m bụ nwanne gị bụ Maazị UC. Asị m onye afro taa biko sifụkwa ya echi. Igbo ga-emesịa.